mmiri baptizim wụcha nwanne anyị nwanyị Balis, werekwa mmanụ nsọ gbaa ya ume ka ịkpọbata ya n'otu ndị nsọ gị. Anyị arịọ gị Kristi. Anyị arịọ gị nụrụ ọnụ anyị. Anyị na-eru uju maka nwanne anyị nwanyị Balis, ka okwukwe anyị na olileanya anyị nke ndụ ebighị ebi bụrụ ntasi obi anyị. Anyị ji okwukwe na-arịọ gị. Anyị arịọ gị Kristi. Anyị arịọ gị nụrụ ọnụ anyị. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ụzọ ebere abụọ ka anyị na-arịọ imere nwanne anyị nwanyị Balis. Nke mbụ, nwa odibo gị nwara oko ya n'ime ihe bụ uche gị, ekwela ka ọ daba n'ahụhụ dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwa odibo gị bi n'ụwa, ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ. Mee ka ebere gị sikwa otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị arịọ nke a site na Kristi dị nwe anyị. Amen. Nye ya ezumike ebe onye nwe anyị. Ife nke ndụ ebebe chekwasị ya. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Amen. Ekpere maka ndị na-eru uju. Anyị na-arịọ o Chukwu, ebe anyị na-akwa akwa maka ọnwụ nwa odibo gị Balis, ka anyị na-echeta mgbe niile na ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso. Nye anyị amara gị iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ibi ndụ dị mma mgbe niile. Ka ọnwụ mberede na ọnwụ akwadoghị akwado ghara ikwudo anyị, kama ka anyị na-eche nche mgbe niile ka ọ ga-abụ na mgbe ọbụla a kpọrọ anyị, ka anyị nwee ike isoro banye n'aṅụrị ebe site na Kristi onye nwe anyị. Maka onye nwụrụ anwụ, ka Maria nne nke Chukwu, nne Jesu Kristi onye obi ebere, onye nkasi obi ndị na-eru uju, hanye n'aka nwa ya mkpụrụ obi nwa odibo gị Balis, onye nke hapụgoro ụwa nke a, o site n'ekpere nke ya na nke nne ya wee kulie ọsọ ọsọ n'ụlọ obibi a na-atụ anya ya n'eluigwe, biri na ya ebe. Amen. Ka mkpụrụ obi Alice onye nyere ọnwụ na mkpụrụ obi ndị niile kwere n'ogara aga si n'ebere nke Chukwu ka o zuo ike na ndokwa. Mgbe m mere
Carlos. Carlos.